Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, o bidokwalanụ. Igwe ji ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo le erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ, ebe anọ o bidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ palitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji. Ọ bụ ebe anọ, ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo ebidokwa ihe okoko. Usekwu ndị Igbo amalitela, emeela eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ bụ egwu eji, o bidokwalanụ, ọ malitelanụ, ọ malitelanụ, o bidokwalanụ. Usekwu ndị Igbo ebidokwa erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Igbo ndị ọma, daalụkwanụ. Ana m anabata unu n'usekwu Igbo. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Odoziakụ Ifeọma Esione. N'ụbọchị taa, anyị ga-eghere unu akara. Dịka m gwara unu na usekwu Igbo zuru ka emee. N'usekwu Igbo, anyị eghegoro unu akara ọka, ghee akara ji abala. N'ụbọchị taa, anyị ga-egheziri unu akara agwa, otu Igbo si eme ya. Ma dịka emume anyị si wee dị n'usekwu Igbo, anyị ga-ebugodo ụzọ gosi unu ngwa nri anyị ga-eji wee ghere unu akara. Ka anyị bịakwa. Nke mbụ bụ agwa. Nekwe ya, agwa a amachasịghị amachasị, kwụọ ya, kwụọ ya tọlị tọlị. Ị nwekwara ike iji odo wee kwụọ o, mana eji igwe wee kwụọ ka akwụkwọ dee ya ọfụma. Nekwe ya, agwa akwọrọ akwọ. Nke a bụ mmanụ ọpapa. Ị nwekwara ike iji mmanụ nri wee ghee, mana achọrọ m iji mmanụ ọpapa wee ghee akara a. Nke a bụ nnu. Nke a bụ yabasị. Nke a bụrụzie ose ndụ. Ụfọdụ na-etinye ịsha na ogiri bekee, mana itinye ịsha na ogiri bekee na akara, ọ da atọzi akara. Tụmadị ịsha, ọ hapụ ịtọ akara, tọbazie ife ọzọ. Ngwa nri a dị ebe a ezugokwa ife eji eghe akara. Ka anyị bịa. Anyị ga-ebu ụzọ bupụta odo anyị ga-eji wee gbari ya bụ yabasị. Anyị ga-asị ya bee n'ime ebe a. Ka anyị sị. Ka anyị wụnyezie ị na-anya ịfụ na agwa a na akwọdịghị ya akwọdị ọfụma. Onye megokwa ife achọ. Anyị ga-etinyezi ọkụ na mmanụ. Anyị chere ka mmanụ ada ọkụ. Ka anyị tinye nnu. Ka anyị kpụnyerezi. Mgbanyụ ọkụ. Ka o ghee, o ghee, anyị akwụnyekwuzie nke ọzọ. Ọ ga-egokwa. Anyị gosịa ya. Ọgwụgwụkwa akara agwa. Oghego. Gbanyụọ ọkụ. Igbo ndị nwe m, oghegokwa akara agwa. Dịka m gwara unu, ife anyị ji wee mie bụ yabasị, ose na nnu. Ọgwụgwọ mekwa ya akara agwa, agwa akwara akwọ. Ka nnene ka nnene nụ ma ọ dịkwa, ọ kọkwara n'ọnụ ka ọ dị n'anya, ọ kọkwara n'ọnụ ka ọ dị n'anya. Igbo nwe m, ebe a ka m wụsara ọnwa. Nekwa ya, akara agwa, ka ọ dị n'anya ka ọ dị n'ọnụ. A sị m na ọ bụrụ na nke m siri taa masịrị gị, na ọ ga-asọ m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ, ma zitere anyị ozi n'akara Facebook anyị. Akara Facebook anyị bụ www.facebook.com forward slash usekwu Igbo. Wee na-ajụsio usekwu Igbo osisigo nri unu na-eri na be unu. Ọ bụrụ na o nwere nke ịma na usekwu Igbo akara na ngosi ndị mba ụwa, zitere anyị ozi ka anyị gosi ụwa ife unu na-eri. Awụsa m gwara m aka m bụkwa nwanne unu nwaanyị, Odoziakụ Ifeọma Esione. Ka o mesịa.